Ndewonu ndị ọma na-ege m ntị. Anyị abịakwala ọzọ na ihe omume anyị nke taa, nke bụ asụsụ Igbo amaka. Ọ dị mma, n'ụbọchị taa anyị na-aga ileba anya n'isiokwu ezinụlọ. Ezinụlọ. Gịnị bụ ezinụlọ? Ezinụlọ bụ ebe a mụrụ mmadụ. Ezinụlọ bụ ebe a mụrụ mmadụ. Very simple. Ebe i si pụta, ebe mụ onwe m si pụta ka a na-akpọ gịnị? Ezinụlọ. N'olu ndị iti, anyị ga-asị na a family is a group of people related by blood and living together in a particular area. That is family. Ọ dị mma, ihe anyị na-aga ịtụle n'ụbọchị taa bụ aha ndị gbapụtara ihe na ezinụlọ. Ihe ndị a na-akpọ ha n'olu Igbo nakwa n'olu ndị iti. Ọ dị mma ka anyị gaa n'ihu. Onye mbụ gbapụtara ihe n'ezinụlọ bụ nna. Nna, nke anyị maara dịka father. Nna, father. My father, nna m. Your father, nna gị, nna. E nwekwara nne. Nne, nne. Nke anyị maara dịka mother. Mother, your mother, nne gị. My mother, nne m. E nwekwara ụmụ, ya bụ children. Ụmụ, children. Ụmụ, children. E nwere child. Child, a child, that is nwa. Nwa. Ọ bụ nwa m. He is my child. Ọ bụ nwa gị. He is your child. Nwa. E nwere ụmụnne. Ụmụnne, that is siblings. Siblings. They are my siblings. Ha bụ ụmụnne m. They are your siblings. Ha bụ ụmụnne gị. Siblings is known as ụmụnne. E nwere nwanyị. Nwanyị, a na-akpọ ya female. Female. Nwanyị, ọ bụ nwanyị. She is a female child. Ọ bụ nwanyị, female. E nwere male dịka nwoke. Nwoke, ọ bụ nwa nwoke. He is a male child. That is, male is nwoke. E nwere brother. Brother dịka nwanne nwoke. Nwanne nwoke, brother, nwanne nwoke. My brother, nwanne m nwoke. Your brother, nwanne gị nwoke. Anyị nwekwara sister. Sister dịka nwanne nwanyị. My sister, nwanne m nwanyị. Your sister, nwanne gị nwanyị. Anyị nwere grandfather. Grandfather or grandpa dịka nna nna. Nna nna. Marakwa na father bụ nna. Then grandfather is nna nna. Nna nna m, my grandfather. Nna nna gị, your grandfather. N'otu aka ahụ ka anyị nwekwara nne nne. Nne nne. Nne bụ mother. Then nne nne gị is your grandmother. Nne nne gị. Nne nne m bụ my grandmother. Ya bụ na nne nne is called grandmother. E nwere wife. Wife dịka nwunye. Nwunye. My wife, nwunye m. Your wife, nwunye gị. E nwere di. Di dịka husband. Husband. My husband, di m. Your husband, di gị. That is di. D-E, di. That is husband. E nwere in-law. In-law dịka ọgọ. Ọgọ. Ọgọ m nwoke. My in-law. Ọgọ m nwanyị. My in-law. Ọgọ. E nwere side chick. Side chick dịka iko. Iko. O nwere ike bụrụ iko gị nwoke
nwere ike bụrụ iko gị nwaanyị. Ọ bụ aha ndị a bụ aha ndị bụ ịbataghala n'ezinụlọ gị nụ ya. Eji m aka na mgbe ọbụla ị nụrụ aha ndị a, ị ga-amata ihe a na-ekwu maka ya. Ọ dị mma, ebe a ka anyị ga-akwụsị n'isiokwu nke taa bụ ezinụlọ. Ụbọchị ọzọ ka anyị ga-akwa n'ihu. Ndewonu.